Adi emeli birthday. Ya si osi ya wesi na oburu eziokwu. Osi anya na video do. Even na di enwela another account n'iru akwụkwọ ji we post the birthday. Na video do ni anya wesi anya send ali obula eziokwu. Osi mu nne ikekwula ọtọgbu ya. Maka na onye kpọlia ife a bụ nwaanyị anya na ya na-abọ friend mgbe fa nọ South Africa. Tago. Osi mu nne ikekwula ọtọgbu ya kedu ife a ga-eme nya pa ihe a. Agwesi na ya ga-achị anya wekwanya wee jụbịa. Obidogodo baba mba si ọ na-ega asịrị na-akụ asịrị na-eme nke a. Ọbagide mba bacha mba nya abụ ya nkịtị nya bụrụ a talking type. Si ọkwanya ọnọgidesi ekpọnya si oke ado sorry. Na-afịa ka o si South Africa wee butelie na India. Na o nwere ife jikọfa nke nwa bido yọbịa nọ. Nye kwalụnụ kedu ife a ga-eme nya gbakwa nkịtị nya agbaghalụnụ. O wee nọ gbanatakwa Naija. Osi bụ ka di batala Naija. Bidokwula ọtọ gbanwee na-agwazi okwu anyhow. Na-eme ihe ọbụla dị ama ịgbagodu ọpụọmị abatara. Osi m nne ikekwula ọtọ gwa ya. Na before nke eme na o nwere one lady kuzieli etu esi eme ude na ncha. Tago nya na-ele wee na-enwete obele ego. Ịgbagonu etu die nọ n'ụlọ na ife adọbagonu little tight. Mana ya mụrụ ya mgbe ọ ka nọ outside. Tago online ka a na-ele dịtị na onwe onye send alia. Ya ọ bụ ebe a ga-abịa drop ọlịa na-etunye si eme. So kwa n'aka die natala bido na-achụgheri nwaanyị. Ọchụlusi ụzọ. Ịgbagonu n'iwe eji ezinie maka na enye gị freedom na ọ ga-anụ nwaanyị n'ụlọ ọbụla sọlịa. Ka ọ chụkata nwaanyị achụkata na o nwere this particular lady ọ chụtara. Ya na ya na-abọ wee bido wee kwụba. Osi m nne na ihe na-ewute eboda na o jidetele ihe niile from A to Z gaa n'ime ndụ fakọlụ this lady. Kọsialụ this lady na amara na-enye nwaanyị bụ ife malụ na wee na-akwụ ya. Ya before ya wee tinyebe anya na mmiri o wee bụla eziokwu. Enyi nwaanyị gwesi anya agbana dị lady nkịtị nya kpọ nya kọsi anya hapụrụ ya di. Nye buo ihe a na amara ife a ga-eme. Nya si enyi nwaanyị na aba mmenwukwe na ọ bụ na ịchọ ikpọ na ama mkpọ. Enyi nwaanyị ka iwe woketele o wee kpọ dị lady wesi ya nya hapụ that man no dị mmadụ ka ọ bụ. O wee bido wee kọbalia ife niile this guy kọlia. Wesi ya nya gwa nyanwa na di ya afụrụ ya n'anya. Kedu ka mmadụ si wee nụọ nya? Mese gie for years ọ nọrọ na-abọsịsịrị ụmụaka. Na mgbe a na-agwa anyị ihe a na ya ji ụmụaka na-anọ nwoke na-atọ n'ofu nwaanyị. Si ya na di ya si na ya fụrụ ya n'anya na ife a ji wee nụbịa bụ maka na ya ka mara ife bụ love. Na ya ka bụ nwa okolobịa. Mana kịta na ya amagolo ife bụ love. Ya ga-achọ nwaanyị nke ya chọọ nụọ. Si ya na ife la-ada emie na ọ malife ya na babe nne ya maka na ọ bụrụ dịka ọ na-anụ. Ife niile gaa n'etiti fakọsialụ this lady. Osi m nne nye wela aka nne ya ọnyacha. Wela aka ekpe ya this guy cha. Osi m nne na ya nwasef. Na ya mụrụ ụdị ịfụnanya na ya nwee n'ebe this guy nọ. Na mgbe ife a na-eme ọnụ ụgwọ ndị ya na the guy nọlụ ala atịbata. O wee fe ala atịbata na phone wee si akedebe si nweta ude ego. Na wee si na ya na-emekwenu skin care na-ele. Ọ nega anya ego maka na ọ chọrọ ka o nwee ego dị ya n'aka atọ. O wesa biko nya bugodi ofu mmiri. Na onwe business ya chọọ iji wee mee. Osi m ka ihe a ga-emekwa nye ofu mmiri. Na ọ fụrụ ego n'aka ya na ọ ga-ebigide ebisie nye. Nke ka na mbọsịkwa ya nye 500. Na business afọ nya ji ofu mmiri wee mee na ọ gara aga nya biko nyekwe 500. Olukwe dị ọdade osi anya biko nya bịa ya chọrọ igo gold ka wee dị mma because na ọ bụ na ịchọ present onwe gị na-eche ime afịa na ị ga-eluko gold people wee mee na oduri ejebe ebe a na-ele gold pick sie gold ọ na-apụta 400 and something tea ya kwụ ụgwọ. No bigidelie this money zam nwerozi ego fọlia n'aka because no believe that ego fia nyafuru ego nya waba anya. Maka na ya yogidelie biko ọjụ nya wee dulu ụmụaka wee gbalata Ọnịcha wee haghị ụlọ ka fabili. Na ife fanọlụ bụ 4 days n'ụlọ afọ. Enyi nwaanyị nyeli aka chọta. Si kọlụ si ebe niile na-abata. Mama mia
ma papi ahụ ma fensi ahụ onye ọbụla na-akpa ya sị anya chigibe azụ nye ji na aka ya pụbe die ya chele ka die chụọ ọnya na ọ dịrọ mma nwaanyị iji aka ya pụbe die ọchịla ụmụ na-anọ kedu ife ọ ga-eme ya wee chekwala ụmụaka wee ganata ọkwa ịghọtago bifo wee bịa ka bibi ego so wee si that na ọ na-abụ ego dị ya n'aka ka a ji awa anya so ọ fụrụ ego n'aka ya ọ ga-anapụsị anya bụ ego sị m na ọkwana ya ọ sị m na bọsị ya nyeli ego nke ikpeazụ na o jesiri nata tọn oyile akwa ya pụọ na ọ batara for 1 week ọ sị m ma mma nke kasị njọ nsị ya mba ọ sị m ka a jesi bata the lady wee chọzie nọmba nyanwa wee na-akpọ ya na fonu wee na-akpali ya sị ya na ifela ada eme na the man sị na ọ chọrọzi ya na babe nne ya na ọ chọrọ ịnụ ya nwoke a chọrọ ya ọ na-esogeli n'ike n'ike na nwere ife dis gel a nara agwụ ya dị gba nkịtị ya aka na-ekwu nke afọ dị kwakọlọzịa na kpụzie ya na the girl bizielu hapụ ya na ụmụaka bili ọ sị m nne na ya nwa amụrụkwa ife na-eme ya na ya fụsialụ this guy n'anya ife ọbụla ọ gwara ya ka a na-anụ andị kekwedo ife a ga-eme ebe nne ya yọrọ ya anya ajụ na ya yọnya ụmụnne ya yọnya anya ajụ na ya na-anụ di na ya na-ama ịfụnanya na o nwere onye a na-akọlụ ya na-edi oh si m ọkwana ya na this lady wee yigide na ife family together bụ 8 months fanaba wee si okwu di wee chigetekwa azụ ọ sị bụ na nke kasị njọ bụ ọ chọrọ ime ki move ọ chọba nyanwa onye ekpele ya wee ikpele na-abụ na kpebe o wee chigete wee bịa yọbịa sị ya biko na mistake ya mere bụ na ya gwọrọ ya na the girl ji ọgwụ wee jidie na okpuru efe n'anya na ya mara ife a na-eme ya biko ya gbaghalị ya o sikwa nka ọ pụọ nka na kịta anụnwa na ya ma mmezi mara yọbịa ka ọkwa ka o si akọkọlụgbede kedu ife a ga-eme ya gbaghalụkwa ya fa na abọ bili nka na abọ sị na ya chọkwala ije ndị again akwa ifugo ọ sị bụ mana before nke eme o before ọ kwado okwu ije ndị a n'ọlụ one day die postuo something n'iru akwụkwọ sị happy birthday my son ọ bụrụ nwa nwoke ya wee je wee nenebe ya afụ nwa nke eneketi o wee bụrụ na mgbe afọ jelu ndị a izizi na ọ tụbalụ that lady ibe that South African girl bịakwutere ya ebe afọ the girl wee nalụ wee mụọ nwa nwoke wee sendali ya picture ya nwa ka die post wee na-asị happy birthday my son ọ sị m nne ya no nke anụnwa mesịrị before wee gbapụ wee gbanabe this girl kekwana ife a ga-eme ya mgbe ya nkịtị na-edi o wee chetakwa wee sị na ya ga-ejekwa India again kedu ife a ga-eme ya chịkwala ikpele na abụ wụọ n'ala kpebekweli ya ekpele maka gịnị na-afụrụ ya n'anya na ịfụrụ anya na-eme mmadụ ọ na-esi isi n'ọkụ and na bife ịgbala ife na-eme gị na ọ ga-emeche gị meluo gị na made in China ya made in China ị ga-afụrịrị made in China before i wee mata ebe ị nọ